Ifite Ogbeadije Benesi Nnobi na kansụl ime obodo Idemili South Emerubego mmemme agba nke mbụ nke mmiri ji ọfụ ha chịkọbara na nkwado otu onye omepụrụ onye na-ahịara ha bụ Chief Emeka Ezeọnụ onye nta akụkọ ABS bụ Ifeoma Ọkadigbo kọrọ na ebe mmemme bụ nke onye eze ọdịnala obodo ahụ Igwe Nick Obi nakwa ndị otu kabinet Igwe nakwa ndị ọzọ amara amara chịrị echichi n'obodo ahụ sonyere na ya. Gere ya bụ akụkọ ka o si gaa. Igwe nke Nnobi bụ Igwe Obi bụ onye nke kwuru na erimji bụ ihe eji wee mara obodo Nnobi bụ dịka ashaọlụ bụ oge ndị Nnobi ji egosi njirimara ha n'ala Igbo. Okwu ya onye bụ onye nke kwadoro mmemme a bụ Chief Ezeọnụ gwara ndị Igbo ka ha dịkọta n'otu wepụta otu ụbọchị ka ọ bụrụ mbọsị a ga-eji wee na-eme njirimara mmemme iri ji n'ala Igbo gbara gburugburu. Ọtụtụ ndị nke kwuru okwu na mmemme a gụnyere onye Transition Chairman nke Idemili South bụ Oriakụ Amaka Obi, onye tọkarịchalụnụ na ndị eji okwu ha agba izu bụ Chief Afamozuagụ, ndị enyi ndị ejikwa okwu ha agba izu nke gụnyere Chief John Ojukwu, Chief Linus Ume, Chief Ikechukwu Azugo, Chief Sunday Ezeoke na onye isi ndị ụmụ nwanyị Nnobi bụ Oriakụ Ifeanyi Nwanne Kwerugwu. Ikemba Nnobi bụ somebody pụta nụ like ya idozi obodo a sị na charity begins at home. Onye Nnobi ka ọ bụ mana o si from Ifite Ogbeadije. Ọtụtụ ndị egwu na mmanwụ nke site na Nnobi na obodo nke gbara ha okirikiri bụkwa nke pụtara ihe n'emume a site na Nnobi. Ifeoma Ọkaigbo maka akụkọ ụwa.